Ịma na ngwa gị ihe ị gaghị ekwete. Agụụ dị n'obodo, ụgani adago. There is a hunger in the land. Ọ bụrụ na ị bụ nwa ntorobịa, you are a youth, nwanne m, go and learn a work and hand work. Ọ bụrụ na ị na-aga akwụkwọ maọbụ na ị nọ na mahadum na-echekwudo na ọ bụrụ na ị gụchaa akwụkwọ na ị ga-enweta ọrụ with your certificate, you are wasting of your time. As far as I'm concerned, the way I saw things going on in this country, there is no provision for the youth, no job opportunity. Ị ga-ama ihe ị ga-emekata inweta ọrụ n'obodo a. Ọ bụrụ na ị ma mmadụ. I remember those days, ọ ga-abụ ịgacha ụlọ akwụkwọ nke dị elu bụ mahadum, ị na ha na-apụta, gọọmenti enye gị automatic employment and make provision for you. Unu n'anya na ọ bụrụ ife aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Perhaps ndị gụchago unu nwetara certificate afụbeghị ọrụ, talk less of more. Onye ka m ji ekwu, try to engage yourself in the skill. Chọọ aka ọrụ ị ga-eme ka ị wee na-abak ihe ị na-eme, maka na obodo etigo. Nke dị ka ibe ya bụ our parents, ọ bụrụ na nwa gị na-aga akwụkwọ, biko jee chọọ aka ọrụ ọ ga na-eme, maka anyị nwa bụ ndị Igbo abụrụ ndị na-anọ nkịtị. Anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-agba mbọ maka ezi mmepe. N'aka nke ịbụa, unu na-anya n'ihe gbasara education sector in Africa, unu ji eso nkwenye na ihe anyị na-agụ bụ ka anyị jee fulfill all righteousness, ka anyị jee obtain the certificate. O nweghị ihe anyị na-eme practical. Ọ ga-abụ anyị pụta, anyị asị nọ ihe ka anyị ji wee kwudo oge anyị gụchara akwụkwọ. And gọọmenti nke etiti na nke ime obodo a na-akwa na-enyere aka maka ụmụ na-eto eto n'ihe gbasatara educational sector. Nwanne m nwoke, ya ka m ji agwa gị, jee chọọ ihe ị na-eme. Aka ọrụ mara mma, aka ọrụ amaka, maka na onye aka ọrụ ọbụla ịfụrụ tata na-eriju afọ, maọbụ a businessman ịfụrụ tata na-eriju afọ, despite of na ihe siri ike. Ị ga-ama ihe a na-ele ọtụtụ ihe n'ahịa ka ya bụ ihe si ada. Nwanne m, o nwere ihe ịmụta n'okwu a? Ọ ya aka m maka iwere ile gị gụọ eze gị ọnụ, chọọ ihe ị ga-eme ka ọ wee gazie. Ndewo. Aka mbụ, nwanne gị bụ Maazị UC. Biko, ọ nụrụ kara ibe ya. Ka emesịa.